Onye isi oche kansụl ime obodo Anambra West, Honorable Fidelis Nnazọ emego ka amata na Gọvanọ Chukwuma Soludo alụgo agadaga ọlụ ka ọma iji wee kwesị ịrọpụta ya ọzọ. Chibụzọ Okoye wetara anyị akụkọ a n'uju. Nnazọ onye na-alụ ya bụ ezi nzam Olumbanasa Ward 2 mere ka amata na ihe Gọvanọ Soludo megoro na steeti a kemgbe ọ bara ọkwa ọchịchị bụ oji anya bịa elere. Ya bụ onye isi oche gara n'ihu kelee Gọvanọ Soludo maka ịlụ ezi ahụ si Mmiata Anam gaba nzam. Ya bụ ọlụ ụlọọgwụ ọrụ etiti Anam General Hospital tinyekwara ọlụ ndị ọzọ o ji n'aka ma kwuo na ndị Anambra West ga-ebinyere otu ndọrọndọrọ APGA aka n'akwụkwọ mgbe a ga-eme ntuliaka elu nke onye ga-abụ gọvanọ na ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 8 site na nzam nke dị n'okpuru ọchịchị Anambra West. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.